Nwaamadi akpọrọ Ekeneze onye nke gbara afọ 32 si kansụl ime obodo Nkanu East na Enugu steeti bụ onye nke kọwara ndị nta akụkọ ụlọ mgbasa ozi ABS etu o si wee na-achụta ego ma na-eri nri ụbọchị site n'ile ọgwụ ike n'obodo Ọnịcha nakwazi okirikiri ya bụ onye nke a na-enyo enyo bụ onye nke anwụchikọrọ anwụchikọ ma bụrụ onye nke a na-akparị ugbu a n'isi ọdụ ọlụ otu na-akwụ maka idebe steeti ọcha nke akpọrọ Ọcha Brigade n'Ọka. Onye nta aka anyị bụ Chibuzo Bidike ga-ewetara gị akụkọ. Maazị Eze si wee kọwaa ya bụ ọgwụ ike ndị ọ na-ele gụnyere nke akpọrọ crystal methamphetamine eji mkpụrụ mmiri wee mara, cannabis sativa ejikwa Igbo wee mara. O mere ka amata na o si na Imo steeti ebubata ya bụ ọgwụ ike wee na-elesi ma nnukwu ma obere n'ime obodo. Maazị Eze mere ka amata na o bidoro ya bụ ahịa dịka ọ mụchara ahịa na mgbuko Obosi n'oge gara aga. Ka ọ na-ekwu okwu ndị na-egoro ya bụ ọgwụ, ọ kọwara na ọ bụ ndị na-akwọ ụgbọala nakwa ndị agboro bụ ndị na-aga egokarị ya bụ ọgwụ ike. Maazị Eze yọrọ ka agbaghara ya ma kpezikwa na ọ ga-ebido mebe ezigbo ihe ma ọ bụ na agbaghara ya. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu dịka edupụtara ya bụ nwa amadi na ndị otu ya, onye odeakwụkwọ mgbasa ozi nke ndị Ọcha Brigade Maazị Anthony Agbafune kwuru na ya bụ onye a na-enyo enyo bụ onye ejidere n'Ọnịcha ebe ọ na-elegasị ọgwụ ike. Maazị Agbafune mere ka amata na etu esi jide ya bụ nkwado akwadore na nzuzo wee chọpụta etu ya bụ ihe si aga. O kwukwara na elebecha ya bụ okwu anya a ga-eduru ya duga n'aka ndị Drug Law Enforcement Agency maka ilebakwa ya anya na ịkpụpụga ya ebe o kwesịrị ịnọ. Ọ dọrọ ndị ntorobịa aka na ntị ha gbara ọgwụ ike ọsọ ma sonye n'amụma nke Gọvanọ Soludo bụ One Youth Two Skills bụ nke na-aga n'iru ugbu a na ọchịchị ime obodo dịgasị na steeti a, wee kwuo na etu ya bụ ihe mmemme siri dị o nweghị nwa ikorobịa ọbụla ga-agakwa ime mpụ na aghụghọ n'oge ugbu a.